Ọkwọ gị budu chi na-enye obodo ọzọ nnwere onwe onye ọrụ amala o. Chimudo ekwe maka ihere ma n'ihe o. Onye gbabara n'ime gị dịka ugwu Zayọn papa onye kere igwe n'ụwa nke a na-apụghị iwezuganụ mọlịmọlị o. Chineke nna o, Chimu onye ọrụ ebube o. Chimu ekwe maka fajụọ n'anyị ole ebe ị nọ. Ekenesia m unu ndị ọma njem ọnụ, biko nwanne m iwe wena gị na ya bụ ọpdeti na ọ dịka o metụgo obere leti, mana ka o si na-adị nwanne m, ihe a bụ ihe ejetalụ na Abuja n'ụlọ ikpe n'ụbọchị nke tata. Dịka ị maara amalụ nwanne mmadụ na tata bụ ụbọchị ehiberụ maka ikpe ọhamadike ndị Igbo nwanne, mana ka o si gbatakwuru nwanne mmadụ aka alapụwekwa ya bụ ọhamadike ndị Igbo. Ya bụ ife wee bụrụ ife mwute, mana o nwere ife m chọrọ ka ị nene na vidio a ka ị kọwaa kenere m, maka na ọ na-eme ikwu amaghị ibe ezie nwanne m. Ajụjụ m wee bụrụ, o rutere n'ebe ofu onye ọkaikpe a nọ, o weta aka ka o kene ya bụ onye ọkaikpe, ma onye ọkaikpe afụ ekweghị ka nyere na bụ kene nwụọ na ajụnụ ọ bụ ka esi abọ ya bụ anụ ka ọ maka na ururu. Kedu ife ị rụrụ gbasara ya bụ ife? O nwere ife gbagwara ya? Kirie ya bụ ife onyonyo ma deere m ife ị rụrụ gbasara ya na kọment sekshọn. Ya gazie na ụmụnne m, kirie ife onyonyo a ọfụma nwanne. Amen. Sorry. Nwanne ndeewo maka ikiri nya bụ ife onyonyo. Biko lụta ihe m kwuru na mbụ na ihe onye amaghị karịrị ya. Cheta na ọ na-eme ọgbagwojuo mmadụ anya ọ jụọ mmadụ ibi ya. Biko ajụjụ ka nna na-ajụnụ aghọtasịla nya bụ ife. Onye ọkaikpe ekwero ka nya bụ ọhamadike ndị Igbo kwue n'aka afta ka o kenesịrị ndị ọzọ ka nna na-ajụnụ ọ pụtarụ nọọ ka esi abọ nya bụ anụ ka ọ maka na ururu. Kedu ife ị rụrụ gbasara nya bụ ife nwanne? Gwakene m uche gị na okwu adanụ n'afọ ajọ njọ. Nwa na-ekenesi unu ma na-ayọkwa Chukwu okike abịa ma ka mgbe na-adịghị anya ka ọṅụ anyị zuo oke. Ka mgbe na-adịghị anya nwanne, ka anyị niile nwekọrịta obi aṅụrị n'etiti ọhamadike ndị Igbo. Nwa na-asị gị nwanne m, ya gaziere gị, lụta tụsalụ m ozi a ma lụtakwa ajụjụ njụrụ.